chibo aya no ọzọ asị gịnị na ije họba ekwe ụmụnna ahawa ọnụ. Ọ na-abụ nne enepụ anya ana m afụ ọtụtụ ihe arụ na-eme n'ala Igbo tata. Ana m ajụsị na enwezikworo ndị ikenye, onwekworo ndị ga-abụ hafụ nke ihe na-eme ha ekwue na ihe bụ arụ, ihe bụ nsọ, na ihe abụrụ omenala ndị Igbo, na ihe ejiwe mara ndị Igbo. Onye ọbụla na-eme eyes right, eyes left. Mwana na mmiri dọrọ ichu dọrọ nwa nkịta, akụfecha ọ ga-adara ahụ. The high level of ụmụ nwanyị, ụmụ obere ụmụaka anyị ga erubere 18 years si amụgasị nwa be nna ha olili ọnụ. Onweghị ezinụlọ mmasị gị ha eso wee keta ya n'ala Igbo. Oge enu bụ ana ọsa, ihe dị otu anaghị eme. Enwere ụmụada, ịbụrụ nwaada ama nkwe ka nwa gị nọrọ be nna ya be gị tụta ime mkpuke maọbụ ime ọkwa. Wee na-ajụ kedu ka eji si wee kwuwe ya bụ mmiri ha. N'aka nke ịbụa, ọ bụrụ na ịbụ nwoke zere nwaanyị nọ na di, were ọkpụkpụ ụkwụ gị dị mbọ. Nwaanyị ịma na di ya nọ ndụ, nwaanyị ịma na emere ego n'isi ya gbaa nkwụ, iche na gịnị na-edu na nwaanyị dị otu a. Ọtụtụ sef amụtasịa na ndị dị otu a nwa. Nwoke nwe ngwuru eche na onye abụ onye nwe nwa na ọbara ya nwa. Nke o ji wee chọgwụcha ntị oyi bụ na even ndị Hausa sef na-atụbasị ndị be anyị ime, otu ụmụaka sef. Hey, ihe na-eme o, ihe na-eme. Ọtụtụ akụkọ ewetegoro mụnwa, amara nka m ji esi wee tinyewe ya bụ okwu. Mana ọ bụ na ọ dị ekweme, nne na nna ka nna gwa okwu a. Ị na-anya ụmụ gị ndị nwaanyị, na ọ bụ na ọ ya ekwe gị mebe na mmanụ ha nụrụ gị okwu, as far as na ha etopụtago ihe eji nwaanyị eme, na ha erugo ahụ 18 years, biko si ya na-akpọtara m onye kewede ya di. Yes, kama nwa gị ya nọ be nna gị, be nna ya nwa na-amụchikọ nwe elu na ala, ka na edi nara ego. Yes, maka na ọ na-ebutere family aja afa. Except ebe enwero nwa nwoke, ịma na nwere ndị na-abụ ewere ike ayọta nwa ha nwaanyị ka e wee hachie obi ka ama nna ghara ichi. Ịghọtago? Ọ kwụsịkwa ka ọha n'onu. Ndewo.